Igbo bụ Igbo ekele m unu. Igbo na-atụ ilu ha sị na ahụ akaghị na-egbu okenye, ekwukwu na-anọghị na-egbu nwata. Ahụ akaghị na-egbu okenye, ekwukwu na-anọghị na-egbu nwata. Okenye na-anọkwa n'ụlọ ewu na-amụ n'ọgbịrị, mana ọ na-azị wute n'ụbọchị ndị a na oke jizi aka ha na-akpụzi ewu n'ọgbịrị ka ọ wee mụọ. Kedu ihe ọzọ ji bịa n'ụbọchị taa? Bụ ihe na-eme n'ala Igbo, ala Igbo, ihe na-eme na-agbazi anya mmiri. Ogo bata nwee echi si na-arịzi ibi elu n'ala Igbo. Ogo ego mbute oke ite si na-arịzi ibi ya elu. Ọ dịzi ihe onyonyo abụọ unu ga-ahụ na ihe onyonyo a m mere. Otu bụ ụmụ ntorobịa ndị gara ịchụ àjà maka ego, ọgwụ ego. Biko masị m ajụọ, oge ụmụnne anyị ndị a ji na-egosipụta onwe ha n'efere mba ụwa na-akpọ ndị mmadụ bịa maka oke ite, ọwụ na ịchọ inwe ego a ga-emere ya nke a ga-achụrụ ya aja, nke a ga-achụrụ ya aja nke ọzọ. Ị ga-ahụ ebe ndị ka ji isi ehi kpọdo isi ehi isi na-ekwu ihe nlasị ha ekwu. Kedu ihe eji na-eme? Ọ weta isi bịa were isi. Onwe bụrụ onyinye ekwensu na-abịa n'efu. Onwe onyinye ekwensu na-abịa n'efu. Ihe na-eso ihe aga. Ọkwanụ mma na-eri igu, igu na-eri mma. Njiwe na-ajụ, ọ bụ aka ụmụnne ji na-adọ oke ite ọgwụ ego? Ọ bụ ya wụ otu a ka China si wee wulie n'ụbọchị taa? Mba ofesi ndị a niile anyị na-agbaga, ọ bụ otu a ka ha si wee nwee ego ha? Mba ndị ọzọ niile dị iche iche na-agụ akwụkwọ na-eche eche na-echepụta ihe ha ga-eme, mana ke ndị ntorobịa n'ụbọchị ntaa bụzi ọgwụ ego. Ọ na-agbagwoju m anya, ọ na-ejikwe mmadụ anya o, ma ji na-etisi ọwụ na ihe ndị a niile erigide taa ma onwe erikwa echi, n'ihi na onye jiri ọkụkọ malite ịchụ àjà erikwa echi ọ ga-eji eweghachi, na ọ bụghị ewu echi ya bụrụ ehi. Eji ehi chigide agbara ga-erukwa ụbọchị ọ ga-eru ya sị ihe chọrọ isi mmadụ. Biko ji wee na-ajụ, kedu ebe ala Igbo na-agazi? Kedu ebe a na-etinyezi isi? Ala Igbo na-ahụ mmanụ n'ọkụ, ha si na ha baga ụba. Biko m ajụọ, afọ 10 na-abịa abịa anyị ga-afọkwa n'ala Igbo? Anyị ga-afọkwa oke ite a? Ka ego n'ihe bụ oke ite, kedu otu oke ite si ebute ego? Ihe megazin n'ala Igbo n'ụbọchị ndị a bụzi ihe na-eju mmadụ anya. Atụmatụ n'ala Anambra. Nsogbu dịkwa n'ala Igbo bụkwa Anambra. Enyi onye ma ewu nyocha ya, oke ite bụkwa Anambra bụ isi ya. Ọgwụ ọjọọ ndị niile bụkwa Anambra bụ isi ya. Arụsị ndị niile bụkwa Anambra bụ isi ya. Nke ọzọ unu ga-ahụ ga-esote ya bụ ịgba ịtụ mmadụ arụsị. Ọ dị ụzọ ihe onyonyo abụọ unu ga-ahụ na mpaghara. Onye nke ọzọ ebe a tara na-asị na ọ bụ na o weteghị ego a na mba ofesi ebe ahụ ọnụ, a ga-eche ebe ahụ bulata ozu ya, na arụsị ga-achụ ma ezinụlọ ya ma ụmụnne ya ma ikwu na ibe, arụsị ga-achụ ha na-egbuchi ya n'otu n'otu. Mana ajụ, ọ bụ aka na ka anyị ga-eji ọ bụ aka anyị ji ka anyị ga-eji aghụghọ the civilized nation anyị lega anya n'ụbọchị taa? Onye na nwanne ya metụrụ ihe ya ga-atọ ya n'arụsị. $3,000. Ọzọ enwezi civil law. Ọgọ ya ka ọ pụtara na Nigeria. Ụlọ ọka Igbo ọdịzi. Ihe dịkwana mkpa bụ ọ bụrụ na onye a ji ụgwọ, nwee the evidence. Ọ bụrụ na gị na onye a na-emekọ biznes, nwee the evidence of ihe gị na ya nwekọrọ. Ọkwụ ụgwọ. Ụnụ akwara ndị dibịa ndị anya maọbụ ndị arụsị ndị anya na-agwụ abịa gba mmadụ akwụkwọ n'aka unu ebido gọwa ọfọ bido zipụ agbara. Unu na-achịkwa ka ọ dịrị biznes ha onye dị ocha na onye dị ocha mekọrọ. Kedu ọdịrị biznes onye dị otu a na onye dị otu a mekọrọ? Asị gị m, ana m akwado ihe ọjọọ. So onye na ibi ya mere zụrụ ahịa, onye na ibi ya tụrụ mgbara ahịa, ihe nye ihe ruru ya.
onye niile oke m mana oge ji na-apụtazi na-egosipụta na anyị nwere arụsị unu nwere arụsị ndị a niile na-akpụ ike ndị otu isi wee na-eche mana arụsị a nwe ihe o nwere ike ịbụ na ọ bịa bụ ihe nwere ike ije mepụta kemgbe mụ na gị ihe ndị a niile ahụ na-adị ju m anya okwe ndị oke n'ala Igbo Patrick Chinedu onye agụrụ a na-agbakwa gị akwụkwọ ahụ agbara gị mbụ ka a bịa sị ịmụrụ gị isusu n'ụbọchị taa abịa ịmụrụ gị isusu ebe isi na ọnwa ihe arụsị ga-eme a sị m na a na-egbupụ gị a na-eji ọkụkọ wee na-egbupụ anụ n'isi gị wee sị na taa ụlọasị ya were tọ ndị ya bịa egbe mmiri jebe ebe anyị nọ onye isi ga-anata Naijiria n'ụlọ nọ ha n'obodo oyibo ọnwụ ihe mmụọ ga-eme asị na ị ga-afịa tata bụ ori mmụọ ya pụta njem anụtụ asịkwa ya ka o yesi ya adị ise kedu ihe ị ga-eji ozi ya wee mee ka m na-ajụ gị Patrick Chinedu onye agụ ị na-eso m live video ọ ga-aka mma nke ị yere arụsị gị asị ya ga-eme ya onwe ihe ọbụla ọ ga-eme ya ka ọ wụ na ogbuli ya egbu ka hụ na ego na ikpe nnọọ otu a na-ese emetọ chamfolo ka ewegoro ya otu aha si na ọ bụghị isi na ọhịa aja ya ego na iri ya gaa zụrụ ya atọ chamfolo ya ebe ọbụla ọ na ya were ego ahụ nnọọ kwịga da n'isi arụsị gị chụwa ya gbuo ya igbo ya ị ga-eri eri ka ị ga-eli ya elu ụzọ gbatara gị akwụkwọ ị na-ekwe ya mụọlụ gị isusu obi na-asụ ụka maka na ihe eri ego mmadụ kwesịrị na-akpọrọ ya polisi si na ihe bịa ka ọ dị ya n'ihi na iri ego mmadụ kwụọ ụgwọ ya na ọ tara afụfụ wee kpata ya bụ ego o juru anya there should be other means. I won't need to tell you what on your but there should be other means. But again, on na bi na etisi. Egbo ya onya ha nwo. Kedu uru ọbara gị? Ya bụ na nwa gị ị ga-asa agbara gbuo ya. Ya bụ na onye agbata obi ga-asa agbara gbuo ya. Ọsọrọ unu ma ọsọ ya unu. Unu gbaharịcha kwa ozu unu ya abata ebe a. Onwe dibịa ya eme. Unu anyị ga mmadụ na mmụọ. Dibịa ya si ka ya gbochie ya. Dibịa ya eso. Onye eso isi ya abaghị. Ogbu ezuru ozu onye ahụ. Ala Igbo ihe na-emezi anyị ihe na-emezi efere mba ụwa ala Igbo ihe na-emezi anyị ọ bụ na nwa aka ka anyị ji eche m na onwe ebe anyị ji aza aga anyị ebido ebe anyị ejikere ebe kwana anyị ebido ebe anyị ejikere ebe ịnụ n'aka nke onwe anyị n'ihi na ihere ka anyị megozi onwe anyị na efere mba ụwa lee mba ụwa niile dị iche iche na-enwe nka na ụzụ na-enwe echiche ihe ha na-achepụta ha na-eme a ga-eji na-ewulite onwe ha nke ihe ha na-ahụzi n'efere mba ụwa n'ụbọchị taa bụzi ọnụ arụsị niile dị iche iche ndị na-aya mmụọ ndị na-efe mmụọ ndị na-ebughị oke ite ndị na-eme nka na nke ọzọ akwa oke ite na unu buga onye na-azụ ahịa eburu oke ite bugi ya ga na-eri n'ahịa nwanne ya ga na-ala Ọnịcha taa ga na-ala Anambra taa even na street ụmụ nwaanyị na-erezi ahịa na street na-eke ịga ọgwụ n'isi agwa anaghị ọgwụ na-ama aka ị ga-ahụ onye nke nwere ahịa mmadụ na-abụọ nụ otu akụ shop na-ere ahịa ihe onye nke na-ere ka onye nke na-ere mana a ga-ejizi ọgwụ kụpị onye nke ọzọ chụla ya vileji ọ bụ na ị nụghị onye nke ọzọ nụ ọ bụ na isonye onwe ahịa ị na-ere onwe ihe na-eme na nke gị onye nke ọzọ na-ereta onye nke ọzọ na-eri dimkpa ga-anọzi na shop na-achụzi nnọọ naanị ka ahịa ọ zụrụ 1000 ka o rigoro ya go nọ 700 naanị ka ọhụrụ oge oge eri nri ma onye nke ọzọ ga-anọzi na-erezi ahịa a ọ zụrụ 1000 na-erezi 2000 double gain akwụ ya bụ ya ihe n'oke ite ahụ onye ọzọ na-ere ihu ike bịa na chenji ego ka gị na-alara ya ị na-agbara onye ọzọ mbọ ị na-ala onye ọzọ akwụ ya bụ ya n'oke ite ala Igbo echem na Igbo ma ihe echem na Igbo nwere uche echem na Igbo nwere akọ na uche akọ na uche bụrụ nke ọgwụ akọ na uche Igbo bụrụ nke ọgwụ unu gwaga n'ụbọchị taa bụrụ nke ọgwụ ego a bụrụ nke arụsị gbuwere unu mmadụ onwe ebe anyị ji eze aga onwe ebe anyị ji azụ na-aga onwe ebe ala Igbo ji azụ na-aga ya bụrụ taa Igbo na-eme onwe ha sọ bụ mmadụ na-eme ha Igbo na-ere onwe ha sọ bụ mmadụ na-ere ha Igbo ga-anụ na-aracha aracha unu echefuru na ihe aratara na-akwụ ite na ala na-akwụ ọnụ onwekwana uru ndị n'isi azụ na nwa agbachi uru abụọ ya ala n'ukwu agbachi uru abụọ ya ala n'ukwu yes agbacha uri abụọ ya ala n'ukwu ihe mege n'ala Igbo bụ agbacha n'okorobịa ọla n'ukwu ala Igbo ga-adịzikwa mma ọzọ ọ bụrụ na anyị achọta Biafra ọwa aka ka anyị ga-eji aga ọwa aka ka anyị ga-eji ebi na Biafra
ọ bụ aka ka anyị ga-eji ebi na Biafra? Ajụ ka mụ na-ajụ ụmụ Igbo, ọ bụ aka ka anyị ga-eji ebi na Biafra? Ihe na-emezikwa anyị o, egwu dịzikwa ndị okenye ala Igbo, ndị okenye ala Igbo, ndị okenye ala Igbo, egwu dịkwanụ. Ee ya, Igbo bụ Igbo, biko na oke aka ọha m n'ọnụ.